ọ bụrụ na ọ na-agụ gị agụ ịmụta Igbo ị nweghị nsogbu, maka na ihe mbụ kwesịrị ịdị gị na mmụọ bụ agụụ. Ya o kwesịrị ị na-anụ gị ọkụ n'obi ịmụta Igbo. Ọ bụrụ anyị irutego na ọgbara nke a, ya ogo ịnụ ọkụ n'obi, ịma na ibidogonu njem anụnwa echieteka bụ na ebidobe njem. Ọ bụrụ anyị nwere mmasị ịmụta Igbo na ọ na-anụ gị ọkụ n'obi, na-agụ gị agụụ mgbe niile, ọ na-eju ụra, ịma na ibido gị ije anụnwa. Ọ bụrụ na ị chọrọ ịmụta Igbo, ọ bụrụ na ị chọrọ ịmụta Igbo n'aka m ọfụma, ọ dị ọtụtụ ihe ị ga-eme. Nke izizi ị na-eme, nke ibidogo omewe ugbu a, bụ ikiri ihe onyonyo anụnwa. Ọ bụkwa na isobeghị m, biko soro m kịta, ya bụ follow me ọsịsọ, ozugbo ka ị nwee ike na-enweta ihe onyonyo ọbụla m na-ewepụta. Ozugbo ọ na-adapụta, ị na-anwụrị ya cham. Ị ga na-ekiri ihe onyonyo m na ọ bụrụ na ị chọrọ ịmụta Igbo nke ọma. Ya bụ nke mbụ. Nke abụọ, ị nwekwara ike, ọ bụrụ na ị nwere ike, soro m ozugbo na YouTube ebe m na-emekwe nkụzi gbasara asụsụ Igbo. Nke atọ bụ na ị nwere ike ide na Udemy chọọ Maazị Chukwuonyemaechi ma ọ bụ Igbo Lingua. Enwere ọtụtụ ihe mmụta mmepụtara nso anụnwa n'asụsụ Igbo, nke a na-akpọ kọọsụ na practice test. Ihe ndị a bụ ihe m kwadoro, nchịkọbara ọfụma, haziri nke ọma iji wee nyere gị aka ka iwe mụta Igbo ma bụrụ aka ochie n'asụsụ Igbo. Ya ọ bụrụ na ị chọrọ ịmụta Igbo, na-ekiri ihe onyonyo m, sonyere m na YouTube, ya bụ subscribe, follow me on TikTok, jee na Udemy ka ime ihe ndị bekee na-akpọ enroll in my course and practice test on Udemy. Ị nwekwara ike ije na Upwork wee book a lesson with me na ọ bụrụ ndị ọcha. Idebanye aha gị ka m nwee ike wee kụziere gị Igbo ihu na ihu ka i wee mụta ọfụma. Ị nwekwara ike ije na Superprof wee chọọ Maazị Chris ma ọ bụ onye nkụzi Igbo na Superprof. Nwere ike iwere aha dịka Chukwu Christian Onyemaechi ma ọ bụ Chukwu Onyemaechi ma ọ bụ Igbo Tutor. Ebe ọbụla ị gara, ị ga-ahụ, ije na Superprof, ị ga-ahụ ihu m. Ịhụla ihu m, ịma na ọmụma. Ya bụ na soro m na TikTok, soro m na YouTube, book a lesson with me on Upwork na ọ bụrụ ndị bekee. Ijekwe na Superprof ma ịchọkwa iji Superprof were ya wee book a lesson wee nwee ike soro m wee na-amụta Igbo. Aga m akụzi